ka emesịa Mary m ga-akpọghachi gị azụ. Tochi, kee ka ụbọchị gị mere? Ọ dị egwu, ụbọchị taa jupụtara na nwere Ada. Ịma na nwata nwoke ahụ nke bịara ọfụrụ mụ na ya nọzoro ofu ebe n'ụlọ akwụkwọ anyị. Ama m, ọ bụ nke ahụ ndị nkụzi niile fụrụ n'anya nke ukwuu? Ọfụma, ọ bụrụ ọsịkwa kịta ma ncha. Ọ gịnị ka ị na-akọwa Tochi? Ụfọdụ n'ime anyị pịakọrọ ọnụ, anyị tinyere ya na nnukwu nsogbu n'ebe ndị nkụzi nọ. Ndị nkụzi niile chere na ihe ahụ niile si ya n'aka. Tochi, ọ gịnị mere iji mee ya? Ife nke a jọgbuo onwe ya. Echegbuna onwe gị, Ada. O nwere onye nwere ike ịchọpụta. Onye gwa m na ị ga-emenwu ụdịrị ife a mee ekweta. O nwere ihe m chọrọ ịgwa gị, ajọ ife ọbụla enweghị ike imeri. Kedu ife ị na-akọwa, Ada? Adaeze ya na ndị akakọ 7.